Ya hello ndị be anyị. Mma mmanụ ma ọ bụ nụ daalụnụ. Nke ọzọ bụrụ ndewonu. Israel wee na-asị nọ shalom, ya bụ udo. Na-atụfughị oge, o nwere ofu okwu ma okwu na-abụ, o nwere ike ruo ịtọ, mana mkpọrọ ofu okwu nji wee bịa n'oge awa n'ụbọchị taa. Asị m nke onye chiri ya zelo, nke onye si wee sọọlị ya si me gịnị si wee sọọlị ya. Yes, ụmụnne m, ozi ọma Olise bụrụ ụwa ọ ka na-agakwa n'ihu. Mana ihe nji guzo enwere ife ọzọ kwara abụghị ozi ọma, na enwezi ike ọ bụrụ n'ụdị ọzọ. Mana anyị gara aga n'iru na-amara n'onye nwe anyị, maka na ịhụnanya ya ọ dị ukwuu. Mana olee otu ọ dị n'ụbọchị dị ka taa, na mgbe a mụ na ọ nọ n'elu n'ụwa, ọ dịka ịhụnanya Chukwu anaziri azụ, ọ dịka ọchịchịrị ya dakpoziri ụwa, na mgbe anyị na-enepụ anya na-afụ ihe na-eme n'okpuru anyanwụ a, n'akụkụ ọbụla nọ na kịta, enwere ịntanetị nke a mụ na ị na ha afụ m na-afụgo onye internet video online and the Facebook and all that, Twitter, this, into all of them, all information super highway. Mụ na ụmụ maka ya. Onye agaghị skuul ga-esi na nke a wee mụta ọtụtụ ihe karịa ndị gali skuul. Ugbu a bụ ịgọgụlụ ihe sọrọ gị isi ebe a, ihe ọbụla ị chọrọ ịjụ agọgụ, ọ gwaghị isi ebe a wee mụba, ọ bụrụgodo asụsụ langweji dị iche iche. Mana ihe mere bụ na m achọghị igbu oge. Okwu nji guzo maka ndị be anyị bụ ndị Igbo. Ndị Igbo godu ka m na-ekwu okwu ya, maka na o sie n'ike mụ na ụma na mgbe ihe siere ike onye ọbụla aza afa nne ya. Kedu afa nne ọzọ mụ na ya aza? Igbo nụ, our language nụ, our mother tongue ka anyị asụzụ kịta wee ghọta onwe anyị, wee mara onwe anyị, wee nwere onwe anyị. Ụmụnne m, mụ na ụma na nsogbu dị, mana anyị ga na-azụ onwe anyị, ọ ga-azụtakwa onwe anyị. Mana at the same time, mụ na gị mana nsogbu ma gịnị nsogbu dị. And so wee na-asị ka otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Anyị na-asị etu ọ dị na mbụ ka ọ dị ugbu a, otu a ka ọ ga-adịgide wee ruo mgbe ebighị ebi. Kedụzị etu mụ na uche tọrọ ọ dị na mbụ? Ụfọdụ n'ime anyị erubeghị 100 years, 80 years since over the 1914. Mmadụ nefe ọnụ. So kedu onye ga-apụta sị na ka ọ dị na mbụ? Mụ na nwee ike metụ aka n'ihe banyere omenala Igbo anyị mgbe gboo, asị na etu a ka esi eme ya na mgbe gboo. Kedu onye ya asị n'eziokwu na ihe a ị na-ekwu nọọ ihe ọ bụ na ya nọ etu esi eme ya? Onweghị na onye ga-asị nọọ ihe ọ bụrụ. And so mgbe ahụ ọ bụrụ controversy, enweghị ndọrọ ndọrọ na nghọta banyere ya. Mgbe ahụ ndị kwue na ndị ekwe, mgbe ahụ onye lụọ nke sọrọ onye omerụ, onye amerụ n'elu, onye amerụ n'ala. Anyị wee na-ekwu okwu ihe banyere na etu Chineke dị na mbụ ka ọ dị ugbu a, otu a ka ọ ga-adịgide wee ruo mgbe ebighị ebi. Now, mụ na ga-echetakwa abụ anyị na-abụ mgbe gara aga na anyị ga-eme uche Chineke. Anyị ga-eme ya, anyị ga-eme ya, echeta m, anyị ga-eme ya okwu nsọ Chineke, ihe ahụ dere na nkume nye Mozis n'ugwu. Mmụọ Nsọ nyere anyị aka ka anyị wee mee ya. Ebee ka abụ asị? Kedu ihe eji wee bụọ ya na-abụ n'onu Igbo? Kedu ihe Chineke ji wee nye anyị abụ a n'onu Igbo? Kedu ihe ọ pụtara? Ebe anyị abụghị ụmụnne ndị Israel, we are not Israelites or Jews dịka ụfọdụ n'ime anyị na-eche, ma niile eje chọọchị ikweta na Jizọs. Jizọs ọ bụ onye ka ọ bụ? Ọ bụghị Jewish
Messiah. Out of love of God, Chukwu will extend his visit on earth unto you and I and most people. The remnants, not for everybody, but few are going to be chosen. It's for everybody, but how many are going to be chosen? So na ihe a na-ekwu okwu bụ maka ndị otu Thomas ya na ndị agha jugbu were eri ndị okwu na ụka. Mgbe na-asị mụ na gị na-abụ otu ọ dị na mbụ ka ọ dị ugbu otu a ka ọ ga-adịgide, kedu ihe ọ pụtara? Kedu mgbe ọ ga-abụ oluzie mụ na ga-ewe tụgharịa uche wee malụ etu o si dị na mbụ, maka na etu ahụ ọ dị na mbụ na etu a ka ọ ga-adị wee ruo mgbe ebighị ebi. Chineke ada agbanwe. Mmadụ ga-agbanwe mana Chukwu ama mgbanwe. Mụ na anyị ghọtara ihe ndị a, ọ bụghị ihe ọfụ. Wee bụ na ihe m na-emetụ aka ma ebe m na-eje ọ bụ karịrị ife banyelu ọnọdụ ụmụ Igbo n'oge agha mụ na nọ n'elu ya. Ụfọdụ amara na anyị nọ n'oge agha. Ịma na ịgụa Ecclesiastes 3 say there is time for everything under the sun. There is time for war, there is time for peace, and there is time for mourning, and there is time for joy, and there is time for everything. It's all written there. Ecclesiastes 3. Mụ na nwee ike ịnabanye ya anya. So n'ịga n'iru, o wee bụ na n'oge agha ka a nọ n'elu ya. Kedu n'ihe ga-azọ mụ na gị? Ọ bụ ịtụ ọnụ? Ọ bụ ime mkpọtụ? Ọ bụ ikwu okwu? Ọ bụ ịgwa onye ilo gị ndị ilo ka i si nọdụ? Ị maka ndị ilo si nọdụ? Ka ọ bụ oge iji wee mina dịka busu? Ọ bụ oge iji wee mina dịka busu? Oge iji wee mee gịnị? Wee makpuru, wee sọvee, hapụgodo okwu. Ka ọ bụ oge iji wee bịa tugeda, nwee nzukọ mitin ụmụnna, enwekwasa, na-eme mkpọtụ, na-ewere vidio, ewere ụmụ mkpọmkpọ kamera selfon na mụ na na-eyuzugharị, abịa erekọdụ ihe na-esendị na Facebook. Obere ihe esendị ya na Facebook, obere ihe esendị ya n'ịntanetị. O nwere ndị be enemi ji nwayọ nọdụ n'akụkụ na-achịkọta unu ọnụ, na-ekpokọta ihe niile unu na-eme, na-achịkọta ha, na-edebie n'usoro. Unu anaghị akọgheri na-ekwu na-eje. Ọ gịnị mezie na mụ na na-aba amaghị oge anyị nọ na ya nke kwesịrị ka anyị mee? Onye akọrọgbago onye akọrọgbada. Onye ka anyị ji wee ka na-eme vidiyo a ka eleghị anya ụmụnne mụ na na-abụ ka ha nne banyere ndụ ha anya, ma na ihe na-epushu ha n'enu ha aka bụ ọnwụ. Ka o si ọnwụ gbube ọnwụ na-egbu nwa nkịta ahụ ekwe ya n'isi nsị. Ọnwụ onye na-eme na mụ na gị na-abụ ọ na-adị ya ihe ọsịsọ. Gwara m ihe o ji adịrị mụ na gị ọsịsọ rinne. Ịma na onye ome ngwa ngwa na ana ngwa ngwa. Mụ na na-abụ na-achọ ịga Chineke n'iru. Ayaghị ekwezi ka ibe anyị kwuo, ayaghị ekwe enwe ndidi, sị ka anyị nwere ibe anyị ndidi. Ayaghị ekwe ka anyị dị tugeda. Ịmakwa na ihe nwoke ji aba bụ ụmụnne ya, ndị so ya n'azụ, ụmụnne ya, ikwu na ibe. Ọ ndị kwụ ya n'azụ. Ọ ndị kwụ n'azụ. So ị na-eme n'ụdị na ndị kwụ n'azụ na ha adịghị enough, you need ozi ndị mmadụ n'ime ụmụnne gị. Mbanụ. Ọ bụgodu na ị need ha enough, ị na-ekwu okwu ị mara ka isi ekwu. Ị ma na-ekwuzi n'ụdị n'ọsọ gị ya anụ ya bụ ọgụ. Ị ma na-emezi n'ụdị n'onweghị onye, ọ bụ na ọ bụrụ ọgụ na onweghị ihe ga-emenụ. Nwanne m nwoke, ọ bụ na ị ka na-eme etu a ma ọ niile eche etu a, ọkwa amamihe Chineke nke Abraham ahụ, Chukwu nke abịa ma bụ ihe na-akọrọgụ. O nwere ndị ma, nwee ndị ma ha. O nwere ndị onye ọzọ ma karịa gị, nwee ndị ma karịa onye ọzọ. Ọ na-adị mma inwe ndidi ka Chukwu buru ụzọ
Moses agaghị Chukwu n'ihu ya na ụmụ Izrel na-enwe nsogbu na-enwe ime ihe niile, mana ọ bịa ọsị ha biko wee ndidi ka anyị bịakwutere Chukwu ka a mara ihe o yi agwa anyị, ka a mara ihe o yi ekwu. Moses na-eme ya ka Chukwu were aka ya wee kwuo okwu. Amamihe ọ dịghị ya nke mụ na ọ bụ na agwa mụ na gị ebuso anyị agha, ọ bụrụ na asị anyị na ihe anyị na-eme n'agha ọ bụghị etu a ka o si kwesị, anyị ewe iwe, anyị ahapụ, anyị esi n'oche binie, ọzọzi bụ anyị pụọ, anyị kọrọ ụmụnna anyị gbago, anyị kọrọ ụmụnna anyị gbadata, andị ọkwa na-akọrọ ya na onyonyo, na-akụ ya na vidiyo, na-apọblisaiz ya, dị enemi a na-afụ. Ụfọdụ abịazi agbakwuru ụmụnne gị ahụ ndị kọrọ ọnụ, ndị na-akparị na-akọcha, ụmụnne gị na ha akwụghọ anọghị tugeda. Mgbe ahụ gị nwa zọbazie onwe, maka na mgbe enemi bịazi bịa join ụmụnne gị na-enye ha ego, ha na ha na-awụ ọkụ etu ịmụ ihe siri ike, ụmụnne gị agbazia gị nkịtị na-ekwu ọzọ. Ọ bụrụ na ha marọ na ihe ị na-ekwu dị mma, ọ bụrụ na ha akwụọkwanụ with you, mana etu isi wee mee ha na mkparị ịkparị ha, maka onye ịbịa akọcha kpọpụta n'afịa wee kparịa. Ọ bụrụ na isigoro ka unu mee udo, ihe ejekwa n'afịa wee sị na ihe ikwu na ikwukwazị, so onye ahụ ọ ya afịa arụ onye ahụ gị na ime udo, ọ ịbịazi imerizie gaba ọntiri ike agwụgwụ. So ịfụna na amamihe dị na ya, ọ dịrọ mma ịpụa n'ama ịkọcha nwanne gị, kọcha kwuo ịmazụkwa na unu ga-emesi edokwa ka ikpebizi na-emesizie unu esebezie n'ụbazi ọgbụgba onwe unu. Iwe nye gap, ịmaghị na onye ilo ga-esi ebe a bata, ị chọghị ịma ife ilu na nwere nọf ọfụ ndị gị na ha yi aga ka iwee mezue uche gị ahụ. Uche gị ahụ bụ n'anya gị, ịmaghị na uche gị a na n'ọkwa uche ndị ọzọ, kama nọ n'usoro nke gị ya na enweghị ndidi na ịga ime ngwa ngwa dị na saịdị nke gị bụ nsogbu ụfọdụ. Mana ebe ọ nọ wee jọgbuo onwe ebe ịpụta ha na-ekọbazi akọchabazie onye ọbụla, kparịba onye ọbụla nọ nke bụ nke ejecha agwụ na onweghị nke yiri gị, na onye so gị ịma na onye ahụ abụrụ ya, na onye ahụ bụ onye ekwensu nọ enemi. Ebe a ka ị nọ mebisi ọtụtụ ihe, mana ọtụtụ ihe ka ị na-eme magburu onwe ya. Imekwa nke onye mee nke dị mgbe too ya, eme nke dị njọ agwụ ya nụsị ya mba ibe anyị n'imeteghị ya. Mana agwa gị, ị na-emekọtakwa wee tụgharịa uche wee maa na ihe ahụ a na-ekwu imeteghị, kedu etu ọzọ ka esi mee ka iche na ede pafe ngọwa ka onye ọbụla ihe mara. So na ihe anyị na-ekwu okwu ya bụ na ihe anyị na-eme, ije anyị na-eje anya na-azọnye n'ụkpụrụ, n'ikpe na iwu nke Chineke, n'usoro nke Chukwu nke Abraham, Chukwu abịama. Chineke a na-ekwu okwu ya aha agbanwe, ọ mmadụ na-agbanwe agbanwe. Luto na anyị na-eme njepụ, ebe ije bata ịsata mụta adịa na nke iji, ebe ije bata ịsata ịmụta adịa na nke iji. Before you know it, wegharịa aka mebezie ọzọ, iwere nke dịrị aka ekpe tinye n'aka nri, iwere nke dịrị aka nri tinye n'aka ekpe. Ọ ya bụ n'ime imebie ife. Mgbe ahụ Chineke nke gị ahụ agbakọta gị azụ, maka na one way ka onye nwa nwere, onweghị ụzọ na-agba for you. Agreement dị n'ebe gị na ya na-aba nọ, dị n'ebe anyị na-anọ as a people, ndị Igbo, ofu agreement as a people. Onweghị obodo Chukwu enyeghị dị diet nya usoro chi ha ya esi na-efe nyanwa bụ Chukwu, ma chi ha ya na-efe. Onwere Chineke nyere ndị ọbụla nke, mana anyị so na ndị ọsụ nọ, ndị a bụ my remnants, na ndị a bụ ihe nketa m, na ha so among my people. Anyị so, mana mmadụ na anyị nwego mixed multitude n'etiti anyị. Duto gịnị ma ịkwa iko mụta nwa n'ilo, ma ịnụ mba ndị obodo, ịnụ nwoke ndị mba, ịnụ nwaanyị ndị mba. Onye iro na-esi ebe a na-etinye n'ọtụtụ ihe. O melụ mbụrụ n'Ijipt, mixed multitude, ya ka eji rọchaa afa nụchaa afa. Ọ bụ mmadụ one n'ime anyị ga-afụkwanụ Biafra nke a mụ na mmadụ one ga-afụ Biafra. Ije amalitego coming out of Nigeria, Egypt. O nwere ndị ụzọ mechibidogonu, mana ugwu Hausa, mana Lagos, ohi ọsọkwasị na-eme, they will never come out until ihe ga-eme na ewe mee. Ụzọ emechigonu.
aka nọrọkwa kịta na-eme mkpọtụ chee na ha na ihe na-eme mana ụzọ emechisigo na mmụọ. anyị anụkwa ọgụ mana anyị na-ayọ Chukwu ka ndị amị nụọ ọgụ a n'etiti ha na-abụ ka ha mee kiu ewepụkwa ya. ndị Fulani na onwe ha, ndị Hausa ndị Fulani mụ na ga marọ ndị ha bụ. anyị nwa bụ ndị Juu, Igbo Israelites, Igbo Hebrew Israelites, anyị nwa bụ ndị Mandi na ndị Muslims, maka na anyị na-akpọkwa Chineke isi n'ala. Israel na ndị Muslims bụ ofu ụmụnne, kama na onwe onye amaghị, kama na usoro Israel bụ the covenant ones, anyị so na the covenant ones. ndị Islam abụghị covenant ones. so anyị ma ha mara ụdị obi ha nwere. ọ ndị na-eri n'ike, naturally, by force. ọ bụrụ ha ka a na-agwa. ha dịrị ịga suicide. ha dịrị dị isi ka the whole Nigerians drown n'ocean, ka anyị mmiri gbagbuo anyị niile, ka a nụọ ọgụ ka onye ọ na-agwụ. ndị suicide asị na mụ na ga amarọ ọnya nwa ka iji nwayọ nya ka ịghọtarọ, mụ na ga aghọtarọ ndị gị na ha na-eme ihe iwe na-eme mkpọtụ ha instead ịgba mbọ fụrụ ịbịagodo together, mana ọ bụ ha ọgụ sọ ya anụ. ị chọọ ka ị nụọ ya filue na egbumie unu, igbumie ha egbuo ego, igbuo ha egbuo ego. ọgụ ndị isi adịrọ mma ka maka igbukwanụ ha egbu ọzọ gị, ma ọ bụ unu adị in alliance against them, enwe coalition against them. ka maka ya ọ bụ na ndị middle belt na ndị west, ndị Yoruba na ndị south join ya ewee jee nụọ anya bụ ọgụ n'oge ya elu. even ndị Kotonu, obodo dị iche iche ndị federal gọọmenti ndị Hausa Fulani ya ji megidesiri, ma ndị Kotonu ha niile ga-join hands against ndị Fulani, against this government na oseti ya. ka ezi n'ihe iji agba ka ịgbafe onye ọbụla n'iru ọkasị na ọbụgo. ọ bụkwa etu ndị gboo si wee mee. Ojukwu ha emeghe etu ahụ even. ha na-ekwugoro okwu efu okwu ọnụ ha. ọ bụghị no pride, no arrogance, no mpako na okwu nke ego na-abụ mmadụ na-ekwu dịka ya sị na imego onwe gị n'ọgụ na onwe ha onye dị ngụwa ma ihe niile karịsịa. ọ bụ etu esi ekwu okwu. ife njekwuru ihe a bụ nọọ ka amamihe bata n'ebe anyị nọ, ka anyị wee nwee ike unite, chịkọta ọtụtụ ndị anyị che na anyị na ha we can work together, ma na ha ekweghị na Biafra. asị all your styles, our styles, all style m nwee ike bụrụ ihe like ha, nwee ike bụrụ ihe ha like ha. ị na-aghọta? so ka anyị na-eniru anya n'ọtụtụ ihe, maka anyị na-agata ofe a ama na ego ka anyị na-achụdo ihe a n'ọgịnị. kedu ihe personality ka ihe anyị na-achọdo ihe a ọ personality ka anyị na-achọ ihe a. kedu ihe mana wee ghara ịma okonobi ihe na-eme mụ na obi ọkụ aggressive maka nke nwa ji ime onwe ihe mee Chukwu amaghị maka ya. gwekene m onye ga-anwụ kịta ihe ga-eme na Chukwu akwadoghị ya ome. Chukwu ma maka ya. so anyị na-enwezi iwe ma onye nete na ọbụla ọ Chukwu ka anyị na-ewesu iwe. anyị ga-eji nwayọọ were amamihe na-ekwu okwu ka ndị mụ ihe, maka the most important bụ na eze ọbụla onye mụ ihe mana igwe bụ ike andị na mmadụ kwesịrị ihe. mgbe a na-ekwu okwu ndị Fulani, cheta na ndị abụ Arabs, so cheta na ha nwere ụdị onu ụmụnne and dị connected, unlike anyị nwa adịbeghị fully connected with Israel. ịma na ndị be anyị bụ ndị Igbo gbara akwụna join ya ndị Rome, ndị join ya ndị Britain na America. anyị na-agba na akwụna na ọmụta ọgbakarịa ihe anyị na-eme. onye Igbo ịkụziri ihe ọgba ka ọ gbakarịa gị. so ndị na-akụ isi ndị Muslims a na-ekwu okwu bụ ndị Arabs. mụ na ama ndị ha bụrụ mana Sunnis, mana Saudi, mana Arab. ọ bụ ego ka ha eji ha. mụ na anụnụ na ha ji ego, na ha dịpụrụ enwe ihe na they are moving their logistics na ha nọ they don't have problem of money. mụ na na-ekwu okwu contribution si tụọ ụtụ to sọpọtụ ndị a ịfụnanya ya. so na o kwesịgodo ka anyị mechie ọnụ ụfọdụ ife ụfọdụ wee gaba deep undercover wee nwee ike establish by our secret service dị iche iche iji wee
eliminate so many of those eminent people among our enemy secretly. Na-eme ha eliminate ka m na-agwa gị ha. Ogbu mmadụ ka a ga-eji gbuo onye na-egbu mmadụ. Ndị secret service anyị ga-enwe bụkwa ndị anyị etren our forces ka ha ga-abụ. Etu enwe ESN whatever, ha bịasikwa n'azụ ama na-emezi ihe nke mkpọtụ. Onwefu obere ihe onye ESN na onye polisi merụ vidio niile ebuo onye n'ụdị ọbụla maka ha vidio go were eme guy were eme okomoko send ya ha. Unu emebiesi unu bụ ụmụazị emebisie n'ọtụtụ ife. Ọ bụrụ etu esi eme ihe. Ọ gịnị meziri ihe banyere mmadụ ime ihe asị akpọ ya unknown gunmen? Why must you take responsibility? Ịmakwa na ọ na-aga round the whole world. Nke ọbụla na-eme na-aga round the whole world. O nwere ihe ọ ya bụ eme asị na amakwa ndị mere ihe a no unknown gunmen. Mana nke mụ na bụ a video ka ama na anyị. Onye risie nsị anyị eburu n'ọnụ. Mụnwa na-ekwukwa n'ihe a because nchọ ka ụmụnne m anyị anụgoro ọgụ ka anyị ghara ilu uzuzu much. A ga-anwụ mana ya bụzi much. Mana etu anyị si eme all eyes against us. Ihe niile anyị na-eme bụ ka anyị dọkpụta onye ilo niile ndị ilo ka ọ bụrụzie mụ na anyị ga-anụrụ ndị Yoruba ọgụ. Ha nwa na-etinyeziri anyị aja na-etinyere anyị aka. Ma ndị Middle Belt ihe mụ na gị bụ ụmụazị na-eme ife a. Onye kwuo na-ewere iwe frustration wee kparị ya because ịchọ ka alaeze Chukwu bịa n'ike. Onye gwara na alaeze Chineke ya bịa n'ike? Mbana. Anyị ka m ji esi gị na anyị na Chineke nwere ọgbụgba ndụ na ihe o kwuru na anyị ga-eme ya. Ihe ndị a bụ ihe anyị ga-ebugodo ụzọ ka Chukwu wee nyere anyị aka. Anụmanụ na-eme nke na ya ọya anwụ echi ka ọ nwata. Onye mụ ihe ahụ eme ka ọya anwụ echi ka ya nwata, ọ ga-agba mbọ fụ na ya survive. Ọ ya apply ụzọ dị iche iche ka o wee jee nya bụ ọgụ nwee mmeri ka o wee dị ndụ n'ime. Ọ ya apply amamihe dị iche iche, strategy dị iche iche. Mana nke mụ na abụ one way. Dịzi aka ndị zombi. Everything agba ya ọtọ. A na-eko ka ọ bụrụ mụ mekarịsịrị ka a sị nọ up me. Onye ọbụla na-ehele m. So ụmụnne m ihe m ji ekwuru okwu a n'ụbọchị taa bụ na obodo adịghị egwu. So ka anyị bido n'isi wee nerukwa anya n'ebe anyị nọ and gbasaa ozi ọma nke unity. Ọ bụghị n'ife, ọ bụrụ na nzuzo. And akwụsị ikwupụta onwe anyị n'ilo. Even Jizọs na Matthew 18 kwukwa n'okwu a. Gị na nwanne nwe okwu. Anyị ebupụ n'ilo ozugbo. Gị na ihe nwe okwu ị gwara na ya nụnụnụ. Ọ bụ na ị gwara ya wee kọntinu na ya ekwu na onwe ihe ya mere ka na-ekwekọrịta ha. Ị gwakwa na ụmụnne ịkpọ ọnụ mmadụ na-abọ na ịtọkwa. Kputi na ụmụnne godu bifo ikwuwe okwu ịpụ ilo. And wee nebanye ya anya n'ụzọ 2 or 3 witness. Enebanyekwu ya anya again before Chineke achọghị ka onye ọzọ nụ esemokwu dị n'ebe gị na mmadụ ibe gị nọ. Na-agwa mmadụ ibe gị ahụ gị na ya nwere esemokwu first na ihe o mere. Between gị na ya iburu ụzọ ịgwaghị ya ije kọbara onye ọzọ. Ịmakwa reason Chukwu ji wee ghara ịfụ ihe dị etu a n'anya. Because no mana gị nwee na-ekwu na onye a mere nke omee nka n'izu ha oke. So nyanwa chọọ ka gị nwa na onwe gị buru ụzọ wee nwee obi ebere gbagharakwa nwanne gị ahụ mere gị ka unu kwuwe ka egwu ya. Ọ bụzi na ọ sị mba na ya emeghị ma ọ bụ dị proud n'ime. Ebe a ka ị ga-anọzi wee sị mba ije gwa nwanne gị na ụmụnna unu ma ọ na nzukọ unu na-eje bụ nzukọ ndị be anyị bụ ndị Igbo. Ịgwa mmadụ na-abụ na ihe mere ekwukwu ya. Ọ sị bụ ekwo bupụtara ya nzukọ ya bupụtara ya ndị Igbo niile. Ọ bụ na gị na ya ekwukwata ha ntị ọzọ ya anụkwu ya. Ịgba mmadụ na-abụ na ịtọ ntị ọzọ ya anụkwu ya.
then nke ịtọzi na ọ bụrụ na nke mbụ gụ na ya wọkụhọ, nke bụ mmadụ na-ịtọ 2 or 3 witness bịa, ọ bụ na ọ wọkụhọ, nke ịtọzi bụ ịkpọzie the whole nzukọ ụmụnna. After that third one, ọ bụrụ na ekpekwatazi ya na ihe niile, iwerezi onye a tinye uche ajụ ha ajụ. Ya bụ esizie ya nwoke jebe Chineke nna kpezie ekpere n'ebe na na-abọ nọ. Mgbe ahụzi ọ bụrụ na o mejọrọ gị eziokwu, ọta afụfụ, o wee bịa chọba forgiveness n'aka gị, and ọ bịakwa ya agbaghara ya, mụ na gị amazi nka, because I choose gịnị, we have become a force. The force, Israel so na the strongest, mụ na ụmụ mana their strength is not based on ammunition or human like ha rightly ha na-ekwu ya mgbe niile na their strength bụ Chineke. Kedu ụdị egbe ha alụghọ, kedu ụdị ihe ha enweghị for defense and ego, mana ha sị na ihe ndị a na their strength bụ Chukwu. Kedu ka Chukwu si bụrụ your own strength? Mụ na gị, nke Israel bụ na ha eji Sabat egwu, ha eji 10 commandments, ihe ahụ Chineke nye Moses n'iwu dere na nkume, edere na nkume. Nkume bụ nọọ ihe edere na nkume, ọ ya last forever, nọọ ihe ya achị n'ụwa. Nkume bụ na forever, oke nkume ọnya ka eji dị ya na mkpume, n'okwu guzo n'elu mkpume, it will stand forever. Israel ejighị egwu. Mụ na ụmụnna ngwanezienu, ị na-agwa na ụwa ahụ atụghị egwu. Mmadụ onye na-atụ mụ na gị egwu, onwe na-ege mụ na gị ntị. Mụ na gị ejee na UN, jee na nka, jee na ICC, jee na nka, gịnị mee? Onwe na ihe ha mere, ọnya ka anyị jiri frustrated, chọzie carry out the mission by ourselves anyhow. Ọ bụla ọgụ ka anụba, ọ bụ na anyị enye anyị referendum, anyị anụ ọgụ. Ihe niile abụkwa still frustrations, out of depression and frustrations, because onwe ha egere ntị, ka gịnị mere na egere ntị. So ihe mụ na gị, the style mụ na iji ekwu okwu na ihe niile anyị na-eme ya na adịghị n'otu, na division afọ ndị enwe n'etiti ndị Igbo leaders and ndị na-eme agitation for Biafra adịghị n'otu. Ihe ọ na-akọsụ ehike, ị na-akọgheri na-ekwu ike ya agwụgwụ na frustration, with frustrations ike ya agwụgwụ. Yes, and ndị mba dị iche iche nwe amamihe nke ụwa lechasịa unu anya, ọsị mba, kedịkwana ihe anyị eme ka a na-enene ha anya. That's the reason. A na-afụzi na ike n'ọkwa bad governance Nigeria, no bad leadership ka ndị a ji emere agitation na their Igbo leaders adịghị much interested. So na ọ bụghị ihe ha niile, na ọ bụghị ihe almost na onweghị ndị isi, because na ha believe na ihe Igbo leaders dị involved na ịma na ọ dị ha na ya bụ ihe dị serious. Ọ ihe the world ga-believe. Mana ebe ọ bụzi na ọ bụghị na ọ dị etu ọ dị, and anyị akpọna ya ihe ụmụaka somehow until they beat up. So ị na-akwadokwa maka ọgụ, dịkwa sure na ịdị connected with our brethren Israelites. Ọkwa ebe a ka physical ya anọ wee nyere anyị aka rinne, maka ha nwa bụ ndị ga-eji eziokwu karịsịa na mba niile iji bịa work with us. Ha emeghị ya na mbụ, and na nzuzo sọ gị ije ikwe too much. Ndị Juu ahụ eme mkpọtụ a, ikwe too much na ihe niile enuhapụgo, ije nụwa dị ọgụ sọ na oseti oke mkpọtụ. Kedu ụdị preparedness iche ịdị ịpụta obere ihe esi gịnị na ndị amenu ahụ egosi ha na unu dị onwe ha ụdị ọkwa mgbe Ojukwu ha na ndị nụrụ ọgụ mgbe gara aga narị ekwu ha, mana ha ya emesi emerie ha. Ọkwa mụ na na-ege tape Ojukwu mee all those tapes, efu na ha nwee courage kwuru na Biafra abịago n'ọdịgo, gịnị mesizie eme eji meri ha. Etu ọ dị kịta, onye na-ekwu okwu na-eme ihe, ọ na-eche back, na-eche front. Mana without God or ịga Chineke n'ihu, ihe ọ na-eweta erika. And mmadụ ime mkpọtụ, kedu actually your source? Mgbe adịghị together united, enwere esemokwu among our brethren, ka ị na-eme
ije ọgụ nwee mmeri mana ga-amakwu ihe bụ ọgụ ngwanụ ka ọ bụrụ etu a ka anyị nwee ndidi ka ọ bụrụzie na ọgụ ndị Middle Belt ya eso nụnụ ma Yoruba asị m unu bifo ka Yoruba na ndị Middle Belt nụwanụ mana mụ na gị ekweghị ka a bụrụ ụzọ ka anyị gbagodo nkịtị dịka ụfọdụ gọvanọ si anyị ma ofu gọvanọ mụ na ya kpara nkata ọ sị na anyị anụgo ọgụ bifo kịta kwesịrị ka anyị ghara ịdị too forward too fast ahead ka Chineke na onwe ya mechagoro ihe ọ na-eme na Naịjirịa nya ka ọ pọnichisigodi ndị Hausa na ndị nne nụrụ ọgụ megide anyị a na-eziokwu Chineke na-apọnishi ndị Hausa using Fulani na-apọnishi ndị Middle Belt using Fulani na-apọnishi Yoruba ọ ihe menu from 2015 before anyị nwa mana anyị nwa ụmụaka anyị ndị IPOB na ọtụtụ ndị na-eme agitate for Biafra mapụta ọ bụrụ na ikweghị na ha akwatuo na-aga aga kọrie gị kpọọ gị tretọ na akpọọ gị na sabotua na ndị otu egwu na-akwuo tretọ gị sef na-akparị gị because they want to be on top ahead of everybody for Biafra just for Biafra then ndị Hausa hapụkwazịa ndị Middle Belt a na-achụ hapụ ndị Yoruba wee chụbazịa ndị IPOB ifugie ọ bụrụ na anyị were amamihe na-achọ ihe uche anyị adị ya without ime nganga na mpako ịga Chineke n'ihu ka Chukwu were aka rụọ ọrụ maka ihe a bụ ihe mmụọ ọ spirit ka eji arụ ụdị ọrụ a ka kwesịrị ka e wee mee ihe Biafra spirit ka Chineke wee mee gịnị ka ọ kwụwa ndị Yoruba na ndị Middle Belt ka ha nwewere aka ha wee binizie dị ọgụ against Fulani possibly mụ na nwee ka anya werezie nwa na aya ma nụdụ ọgụ ha na-anụzi anya na mana mụ na miss the opportunity ebe anyị machapụta gaa onye ọbụla n'ihu ha nwa na ọzọ na-akụkọ Igbo na-eri idi ha ịdịkwanụ proud na Igbo na-eri idi gị na-eri idi ịdị proud na mụ na na-eri idi ha Chineke meela anyị ebere anyway ka ọ dị otu a happy Sabbath day to ụmụnne m ndị chọtagoro ụzọ nke Chineke nke Israel ka emee n'okwu ọnụ ya ka emee uche ya aka m emetụ ọtụtụ ihe aka n'ụbọchị taa mana ohere adịghị because ụfọdụ n'ime anyị ka na-eme omenala na-akpọrọ ya isi n'ala Chineke kwuru sị n'ụzọ dị iche iche egbupụ na ọbara si niile enye alụsị ma ọ na-enye any god na ọnụ amabeghị na be gị na ị ga-ewere nya bụ anụmanụ bịa n'ebe onye nchụaja na eze mmụọ anyị nwere ndị nchụaja na our Sabbath covenant synagogues ndị nchụaja nwee ụmụ Levi ndị nze ị ka na-egbu na be gị nwa robunago ya abatakwa be gị na-anara gị aja ị na-enye ya ọbara mbọsị inyepụghị ya ọbịa owere gị wee werezie ụmụ ndị ọ na ya nụ tinyesi aka n'ebe ụmụ gị nọ